Ndewo. N'ụbọchị nke taa, abịalutegokwa m ọzọ. N'ụbọchị nke taa, eji m akụkọ mbe na eze mmụọ wee bịa. Anyị ga-alụtenye aka n'ife dị iche n'ime akụkọ a. Ihe nrụba aka dị na ya karịrị akarị. Eze mmụọ ka mbe bịa na bie sị ka ọ bịa fụ ya. Eze mmụọ, kama ọ ga-ebupụta ọjị, ya bụ ife izizi eji anabata onye ọbịa na be mmadụ, eze mmụọ bupụte okwute. Ka mbe fụrụ na eze mmụọ ebupụtego ya bụ ọjị n'afere, o wee sị ya bunye ya na n'isi, emesịa ka ọ waa ọjị. Eze mmụọ wee cheke wee sị okay, na ya bụ mbe makwa omenala, mana o nwere ihe ọzọ ya ejikwa ka o wee nwalee ya. O wee sị okay, na otu ọ bịago kịta, na o ya ejere ya afịa ka o jegotere ya nkwụ ọcha. Mana ihe izizi ọ gwara ya ọma mme na ọchọ ibutere ya nya bụ nkwụ ọcha bụ na ọma mba bịa n'ụtụtụ, na efifie, ma ọ n'abalị. Nke ịbụọ, ọma ntinyekwana ya bụ nkwụ ọcha n'udu ma ọ bụ n'ite. Nke ịtọ, ọma nkwekwanụ ka ya bụ mmanya juo, ọma nkwekwanụ ka ya bụ mmanya ejughị eju. Nke ịnọ, na ọma nsi ụzọ mmiri, ọma nsi ụzọ ọfịa, ana ọma nsikwa n'ụzọ oke ọhịa wee bịa na bia. Mbe wee checha wee sị na ife abụọ nwa, mana ya bụ ife na ọ ga-eme ya. O wee ruo n'oge nkwọ, o wee jeruo afịa, mana ihe o ji wee jee ya bụ afịa bụ ikwe. Chere ka m bịa nụ, ka m bute oche ka anyị wee tukwula na ka anyị malụ ka esi wee welu ikwe wee gbanye nkwụ ọcha.